Welcome to this wonderful platform, Linda's TV show. This is the home of news. If it is your first time of coming across this YouTube channel for the first time and you like what you see, please subscribe, put on your notification bell so that you'll be able to know when I upload a new video. In this platform, we'll present to you news across the globe, especially what is happening in Nigeria. Before we present the news, we analyze it and we'll sit down there to watch it together with you. Then later we'll go to the comment section to talk about it. Of course, you are free to criticize, you are free to comment, you are free to leave your own opinion because you are entitled to your opinion, but let us do it constructively. Ibondioma na-egenti ekene. Ijiremba ofesi. Ima mem gregbu last o mena how many years ago egwu m ga-agụ na gugbu. And the onye ngụ na-egwu ahụ afọ. Ahụ ejela afọla nwu ma ngụcha na nwa egwu. Aga m agụ na gị ya. Because ime ala heme uji gụ na gị egwu. Enuna ime juola heme eji gụ na gị egwu. And aga m agụ na gị ya. Hope ana na nwambi ihe ya. Anwambi ekwu ka nwambi eyonu o. Anu enwodun achi eje burula iji. Hope ana na nwambi ihe ya. Anwambi ekwu ka nwambi eyonu o. Anu enwodun achi eje burula iji. Governor na ifela government house jeje do. Ifele ba hu jeje do. Immunity cover alage. Or for how long? Ima hem di like Chineke nusu nine nke ndị agha. Naanị ya makpo oje me judgment ya. Akwa ebuga ndị Imo State. Onye akpọrọ aka egbufu ishi. Onye akpọrọ aka egbuo. Onye gafere na egbuo ha sọrọ nwe eme onye ahụ. Gọvanọ ni kwọla onwe gị aka. Ịgbalịala. Ọchịchị gị no ọba na ọchịchị Idi Amin. Ọchịchị kwesịrị iwe ọchịchị ọ ga-awụ ụmụnne gị na-aṅụrị. Ọ na-awọla ọchịchị Idi Amin. Ụmụ nwaanyị isi ikpe niile na-ere ahịa na-apụcha na nwa nwa. Ụmụ nwa na-afụgo efugo. Maka nene ndị kpọrọ chi nwa bịa lema ihe meganụ ndị kpọrọ chi nwa bịa nwa abịa dọla anyị ahụ na nwa. Kwọọla onwe gị aka. Ịnụna gọvanọ anyị kwọọla onwe gị aka. Ndị mmadụ si ekwule nkwo nini ga-eme ga-egbu onu m. Gị gbuo m egburu ọgwụla. Ashị m gị gbuo m gba m n'ugbu ha egburu ọgwụla. Gị gbuo kwe 7 of me ha egburu agwụben. Onwuru ndị nọ taa. Nwafọ ahụ eji bịara ahịa. Nwafọ ahụ eji bịara ọrụ agaghị enwe ha nwoge eri. They don't have reserves like you and I. I can have on a daily basis. Bịa bambo. Ima hem ji ekele Chineke usini ne nke ndị agha. Ọmụhụ gị ga-eje enye gị golden spoon. Ori onye ewu before. Ori onye ewu. Governor, I put it to you. Shawuru na onwe onye wu Hope UZODIMA. Mshi governor ye me akụga m gị ụjọ. Hope UZODIMA. Hope UZODIMA ka m kwuga. Ọ bụrụ so onwe onye ewu anaghị agala Harvard. Ọ bụrụ so onye ewu anaghị eje na Cambridge. But I'm a onye when he do little or no education. Lepula wani manu ya when rega restaurant. Ego le go def aga restaurant to rega on a daily. Ya when gonna get here when you get every day 10,000. Ma show you when ya manu ho rega mo rega ozuago. O woni na junbu akwa hating kakro pan. Ụmụ nwaanyị amama ndị mma na amama ebe nwa nwo nọ. Ụmụ nwo fuga. Apa ki jo nwa sardine. Oh, them came this morning. I was crying. I've called a few persons back home in Nigeria. I was in tears. Normally, I didn't make education before I made a video. No way. But if you just such a now, such him, take no chama powder. Make begalam. Emeregi governor, Emeregi. What will lead you? What governor I do not care. It's inconsequential to me. You wala governor, we wala governor. Me wala governor. He kweshiri we father. A protector. I'm
ama he governorship o. Man decided to you have entered into a marriage with your people. You are now the husband. Ozubonwa with the wives. You take care of them. You watch over them. You have their back. But when you na mege ba hu onye ba ya wozi onye agbalam onye akura akashi kubo onye akura akashi kubo ya. But hema aju he ndị mama me gbakwala no ha Nnamdi Kanu agba nno Nnamdi Kanu akpari ndị mmanụ ma emebe video ozugbo nno wa anụ ọhịa. All of you are fools. You know why? Ndef akwa echi nne vote ola nwo. Ndef akwa echi onwe nga nwo bu from no. Onwe nga nwo bu from no. Nne jekwa meme na nwo campaign ho ya. Governor hem juga ge woshe 4 years echega gechicha ya ri ndege mena ge campaign ke biaga maka ịgakwa chichi ọzọ. Ari ndege mena ge campaign ke biaga echefukpala wakula nwa chefu oshi ma ahụ. Buhari gasala kpu onye ọbụla na gazoba isi onwe ya. Echefukpala. Do not forget. Echefukpala yo. Ma onye ọbụla gazoba isi onwe ya. Ọ na ga your tent, O Israel. Ede bi ji no ya wu munne gi ka geje emeza. Onye ya nwanne ya lụrụ ọgụ ya gbo nwanne onwe onye ogburu. Ọ gi je mba gbuo mmanụ yokpu ayo. Ga para trophy ya na ma shi onwe na ha ime. Joplan mean the stakeholders. Ozugbo nwa pafo achafo ka nkita rara popo. Nde ma Emmanuel Iwane nwari ebe no. I'm going to just mention but a few. Because every day, all political stakeholder, Imo State stakeholders, all of you have taken to your heels. Ozubonu which an abuse passport. Ozubonu which an Ozubonu Balaga Jula. That is why I tell the youth, one day youth, and they can't win. My getting as election, what is happening to Pugalano? Upon no dog, upon the window, here you boo. Are you a gin no fuga? Are you a gin no fuga? Only Puba, you air boo. Are you managing no fuga? You can't go out anymore. Are you managing no fuga? Because when you waka or ban uru, motor that package and park and main road, those bone ako kishiga chose bone. The man of the gun on a daily basis. The man of the gun too. The man of the gun too. I hope you would down home before came Benin and Nnamdi mom. Oja the man of the gubu. I can't phantom it. I have never imagined it in a lifetime. Oya kamanu geji shike so ama keke na pepe nwa keke na nene anneji akpoya. Oge ji gba ala onwe ya. Ya doma ya main road sha park ndanya ma ndo ari igbo nwosuga ari umunna ani ndewo. Nwa bia kwa shaya. Governor ga no government house akdo aka. Akdo aka. Ima he wo bi odom. Ima he wo bi odom. Amu hu ga wo garanya. Ani amana me wo driver man. Ani amana na. Everybody has a story. Onye wala nwa akụkọ. Ehunu mo ginda ha emuga. Ega onwe ike ga sanu nga nwe do. But the sins of the fathers will live with them. Our fathers have eaten sour grapes and our teeth are set on age. Ihe olu onye wala metro geji shia bru. Le kwala be enu ugbu. Ga nwanne gi mo ka na amaga ka ele onye ọchịchị ya ka njọ. Ele onye ọchịchị ya ka njọ. Isha hunde manu hu ugo suwa kari ugo ikuga nwa agụrụ agụgbu nwo ga-ejigbu ga na mmịa nda ugbo ịba nọ na wo onye akpọrọ aka egbufuo. Onye nwere ekpo ji gaghị echesha ya yọrọ alowra anyị mmanụ. Ọrị. Mmụọ me na apaji na ebe prison. Mmanya ekwuola cham gbim. Agha chi na uniform. Ari ma onye ma ebe onye ahụ nọ. Gọvanọ ma jụọ dela gị. Ma jụọ gị. Asọkata eze na ekpuru nkata n'isi gwa ya okwu. Ma jụọ gị. Ọwa ọchịchị ọ ya na-adọ ihe. Eje na-enye na nwata hụ. Onye ọbụla nwa ahụ eje na-enye na ya ha enye. They can't give you what is yours. Ọwụrụ ọchịchị chi ụmụnne gị wuke gị. Nobody would give it to you. Ọ n'ihi ọchịchị. N'ihi power. No. Ndị ga-anọ anyị abịa. Ndị ga-anọkwa anyị alama. Ndị na-anọ anyị abịa. Ọ gakwa na anyị ala kpuo. Ọ n'ihi ọchịchị. Ọ ụlọ na-akwara gị shi gị ma ege eme.
ụmụnne gị nso ụmụnne gị ga-agba nkịtị. Riffraffs, dummies, non-entities. Ndị gbara gị gburugburu, I don't know what advice they give you. Ama m henwe eji agwa gị. But you all of you, you deserve finish all of you, or you deserve. To finish all of you to find out you deserve. This is political stakeholders. None of them are talking. Nobody's saying anything anymore. Ozugbo married the Kenya and Nigeria. They have taken to their heels. Ozugbo nwa balaga juele. During the election, na pa Africa wan kita rapopo. Mande ke soka mande ke Supreme Court, mande ke Underground Court, mande ke Musu Court. Governor ni he ma akpo he meti. Ohun shalare mma. Ana na-egbulu ụmụ ndị ọzọ. Ana na-egbulu ụmụ ndị ọzọ. Ndị ke immunity cover na nwo. Immunity for how long? Yakova 8 years. Yakova 8 years. Arikwa bulletproof nwa kpa agariga. Ụmụ ndị mma na-egbuola nwo. Ije na government house je do. Ndị niile shanwo we influencer, ndị indulger, ndị je make noise, amuli janjam push na aka na internet, ari make m huga. Ari make m huga. Ndị je me interpret ma ndị mma na wa shawo na mgbe ndị mma na wo he nwo. I can't see anybody again. Ozugbo when everybody have taken to their heels. Ari mo onye kwugo okwu. Oringama. I coward and more than 700 times before she edomani sure gown. Ebeka alama kwa maji mashi here when in Imo State in no menene. Anakoyako. Nde bia palo na ndo nyukwu na onye nta, nde ron hotel na nde ron otumobu je na ihe niile ha. Ose ebe no onye ola lakpola. Governor, Hope UZODIMA. Rakiripanya. Ndị edila gị ihe nwekwa na ndị nwodile before yuzucha nwo dompo nwo jeneke mwoje. Rakiripanya onye gburu nwanne ya n'agha. Onwedi ha ụlọ onwe ara. Ọ ma ifuru mba. Gị fọ mba kwufu ụka. Nwe ihe imefu. Yokpu ayo anyị akwọla gị aka. Dekla Imo State onye ọbụla agbafu ari monef agage. Ari monef agage. Jishike. Aba ma ose ebe ndị mmadụ nọ. Kọwa bụ ọgbọ oshishi ebe ndị mmadụ nọ ana-agba egbe. Ana-agba directly, agba ndị mmadụ egbe directly. Abaga ha egbe spread ga-agba ịga hụ ya n'elu. Ọzọ edeme mmadụ agba ya egbe kpam. Achijo no one dekem achiju ka sardine this morning. Chijo hana van ka sardine. Mna do shi ho here with human brains. Life no longer matters to you guys anymore. It's business as usual. You don't care anymore. And then with my conscience. You people have sold your souls to the devil. You sold your souls to power. You sold your soul for your own gain. And I'm beke. Ebe no na ni mo okay. But I can't even sleep. Because how are they managing? How are they keeping up with the whole situation? Among how you people do governance. Because the governor because you're in a marriage. You're in a marriage with so many wives. You are a father, you're chief servant. Your major concern should be the people. But you will major concern with just you people. Only banga. You have to say me. Jishike na. Jishike. I know how to get chirachi before. I know how to end in vegetable states. On the came in a vegetable state. And they can do the vegetable state. Jishike. Hope UZODIMA simnini. Jishike. Busha, nderi no nimo se busha hanine. Ibusha na gachi ma gishi gi put na government house gi tie mbuye ruo na weda shi wedra ruo obibi ezena shi ruo amara akuru ebeke nnolu jishike nona. Thank you for always watching Linda's TV show. I will see you again in my next video. Remain blessed. I appreciate each and every one of you and keep on watching Linda's TV show. If you have not yet subscribed, please, I beg you to do that so that you'll be getting more updates from me. Bye-bye.